Azumu iyo orimili dollar na Igbo. Anyị nọghalịa nwere ọmụgodo ya nwee anyị agharịtago ka anyị lie ya ka esi eli ya ka anyị gwa okwu ka abacha onye dị nkwadobe who is ready ọ bụrụ na ịkwadogo mụ akwadogo ya maala ma ana m afọ eke ị na-ala ịta na nwa abagodo Victor Slime Ngozi ka nọbụ Nwachukwu Obinna Dorati Chinemelu Eke Ọgụ Lucky John ana m afọ man ko na-alịbata bịa welube oche ị na-alịbata iwele oche ịbata iwele oche elenlo cheese ọmalịcha nwa paje emperor chai Samuel Okoro Baka ife na-emesi na William Michael official Gino Ojoto McVie Mora Ellen Lochis Nonyalum Jane Paje Nwa Badiof Chibu Afamefu na Bishop Watching a velo for Natus as he did. I can book a mother na Igbo na Afghan now. I can a bunna. Oh, when can wine fabu? I said, everyone's in Aflaria, Anambra State. Pass no nurse called doctor. Na Nimburu Budia. And now the family was touched by the child, the book with the girl. Even a man, no. Ife na-eme n'obodo anyị mana o nwere ife Chukwu ji wee kalịa afa ncha niile ihe egwusiwu mmadụ niile imekwa ụwa bụkwa emelike ọ na ime ka ị ga-eme ike ga-agwụkwa anyị I were champion forever I swear enwero champion forever ịgbakwa ka ị ga-agba ịdakwa aka ya daa yetego ne trouser ni o nwere trouser ncheta ofu dị na dami ofu dị ebe ke blue a okay, then put the other one. Exactly, that one should be black. It's two now. One is blue, one is black. Yeah. Did you say the other one? Yeah, put this one. You may use that. This is tight. This one is tight, right? This one is tight. It's different. And you can now put the tight. Remove that cloth. That other one. You see the one at the back? Yes, remove it. It has dried. There is this other palazzo pant. Palazzo. Normal ladies trouser. Yeah. You can put it on sample. Remove this one. You see this one? Take this one out. Yeah. So ọ bụ na ị na-egbu o nwere ebe ị ga-egbudebe ike agwụ ya ka Chukwu ji wee karịa anyị ana imegbutu nwa Igbo niile o nwere onye ị ga-eme ite one day that day ka iko ị ga-eju a na-eme a na-akụrụ gị aka kịta isi a na-aza anyị na a na-atụ gị egwu ma ibu nke nwa na-eme ị na-ezokwa nzuzo
you couldn't disclose your identity in a so it was some good nefe na alu drop proud efe na alu bia ga kwanti o we ndi ncho ka ngwa okwu oga genti if go kwa second Niger bridge ya if go kwa second Niger bridge ya umu rubbish on na alu na enu ebe a unu ga ochu unu ga dia oga na mbre nwekwa enwe ya iche ala na agbakwa go na ege kwanti o ọ bụkwa na men bụ ụzọ bịa zụrụ ọba pit ke enwetakwa pit dị a ife ị na-ezu ya le moto mmadụ breki dan were ewere ọwa agbagote ebe a bịa rọbụ ọnya na ala agbakwa n'unu ka ife ị na-efiluzi na wato iyo ị na-alụ kam a na-eme ka obodo juo oyi na-efi ekpere ego bụ ka moto mmadụ mebie dị a ekpere ego bụ ka mmadụ dị stranded dị a ibia iticha onye otichasi anya ọ ga-agbakwu dị ego akaze nke o ji wee bụrụ mmadụ na ala ha agbaghị ọ bụrụ ife akaze nke ome akpata ego ọ bụrụ etu a ọkwa ifuru ego ze nke ofu na ego otu ogologo na ana onye ọbụla bịalịa ife bịalịa wute obi aṅụrị o nwere onye mere ibie ị na-agbagharị na-achọ na akpa onye na-achọ ihe n'ihi na-alụlụgharị aka na-ezu nka nke orie nwere isi ndị obosi yut sef mụ amalifon na-eche ka ọ na-asị na amalife na-eme di ya na ọnụ ga-apụtakwa pịaka ndị a ndị ajọs na-emebikwa afọ onu a na-emebi afọ onu ụnụ a na-eche na egwuregwu abịa na-emebisi obodo na-emebi ha alụgharị aka ndị buru mechin na-achọgharị onye kụrụ stranded ka izuo ya ori ka ibu izu n'ụwa ga ori ka ibu izu a na-afọtọgharị aka na-ezu ya ife ndị mmadụ mere bifo ọfụ n'ụlọ adịrị ya gịnwa na-agbagharị ike ị ga-ejije gba mbọ adịrọị nwaanyị ji atụ ụjọ ịpụta striti bịa chụọ ego why are you scared? Kedu ife na-atụ dị ụjọ obi ọ na-agwa anyị na ime abụ mmadụ obi ọ na-agwa anyị na ime emenwu ife ọ bụrụ ị ga-ebu nwayọ na-ekwegharị na striti ọ ga-eyi achụta nketa wee. Yes, that one is nice for it. Very nice. This one is not supposed to be here. You can put it at the back. Yeah, it's taking space. Na ndị a na-etichagharị ndị mmadụ ife enwere isi n'ọdụ epụta n'abalị ụjọ a na-atụ ya. Ana m achọ ịjụ ndị a na-emegheri ihe a na Anambra be anya enwere nchọ ịjụ olu ọkwa ị na-abịa Asaba bịa rie ego izutere na Anambra ebe ka ị na-eri ya kwa na Asaba ka ị na-abịa eri kriminal na-ege ntị onye osi agboro ihu gee ntị kwa na abịa ịchụta na Anambra bịa na Asaba rie ya. Achọrọ m ịjụ ịbịa Asaba etu ọkụ na-adị everywhere ụzọ time ị chọrọ ịga na-agala onwe gị no fear of molestation no robbery no nnapụ ọnọdụ atọ gị ụtọ criminal na-ege ntị onye osi ị na-alaiki ya na-ekunu suzuzu gị ife onye ọbụla agba n'ọsọ na Anambra na obodo etitọsịa no nothing nye laikiri ya ndị osochi egbu ndị osochi unu nwa bụ one part ndị osochi egbu onwe ụmụ nwaanyị nna agwa okwu na vidio ama na ịwọchiri ya but you didn't comment makwa na share achọrọ m ịjụ ife ahụ ekwuru ebe ahụ na vidio ahụ ịbụ ọ metụta gị o nwere two girls na-aga akpọ oku ofu atụgharịa sị ma onye nwa sị ya mma na ọ bụrụ ya nwa nọ nke ọzọ ọ na-agwa nke ọzọ ya gekwara ntị ya bịa ka ha na-apụ bikos na ọ bụrụ ngị nwa ka akpọ ịkọdobezi onye nke anya ka apụ ya azakwa na onye a ịbụ onye ọjọọ afọ time mmiri. You are not a happy soul. That idiot ị kpọrọ friend ga agree ntị sef ka m na-akpọ idiot because o nwere any reason ọ ga-eji gege ntị. Afọ m ejiri eme comment sị what if ọ bụrụ na ekila
Which kind stupid killer bịa? Which kind stupid killer bịa? Ọ dị amụ igbu ngị nwa. Onye a ka o yi egbu ya ka iji azọchitere ya. O nwee ndị bụ osochi egbu rapụba kama ọma na-abụ ya na ọma abụ ngị nwa. Ọnọdụ ịbụa eseleti onye a hapụzie ya nwa. Anya ụfụ ka ọ na-eme ọ na-eprotect gị. Nwoke ahụ abụrụ ekila jegodu gee ntị ka ị mara ebe ọ na-agwa anyị. Ịmara ma nne gị o ji ụgwọ ịma ma onwe ka o si favor family gị at any time. Enwere ike jee zaa ifu na onye atolu na bụ unu sef gịnị ya tokọrọ nọ na ịmọrọzi. Hi bro. Ị nwere ike izi ọbụla ka a destiny helper. You never can tell. You never can tell. Zakenoku akpọ gị za. Answer your call. Answer your call. Peter kwa akpọrọ oku ọza. Matthew akpọrọ oku ọza. Akwedaje ụka. Akpọghị oku izagodu. Iluzie ọ bụrụ na onye a na-akọ shit. Ịkọwalị ya na ebe Naịjirịa dị ọsịsọ ya biko mgbe ọzọ. O si ike narị ya nọmba ya nwa. Anyị nara nọmba kpọọ ya si ya kwụzie dati ya kpochighị ya kpọọ n'oji nọmba ga-enwere ya ome. Ọkọsị ama ịlaikiri blọk ya gegodu ntị akụ aka ege ntị. Oyi ga ga-edufu iyi ọ bụrụkwa oyi niile bụ ezigbo oyi. O nwere oyi gị dị good to you in a certain area. Ọ na overrides everything. Nke ọ bụla o kwuziri ekwete. Ọ bụrụ ihe niile oyi gị kwu ka ị ga-ekwe. O nwere nke ị ga-atrai ka ị mata reason o ji ekwu ya. Nke rapụgodi ya esi ya mba. Ebe mmadụ kpọ ya nwaanyị jee na nke ọyi ya nwoke dị ga-elesi n'azụ jee narị ọyi ya nwoke a efube. Ịma ya bụ jealousy. Eve na agwọ na-akpabuli nkata. Ọdadị abụ iziva na-akpa nkata. A na-akpalibu nkata before. Ijotago? A na-enwe ebe ịmakwa ibe a na-akpọ ibe bụ isi mbido leta. Ụmụazị kịta na-amara ibe bụ leta. Isi mbido leta bụ eji m n'aka. Mma akọwalụ gị aka ịghọta ya. Oge anyị na-aga skuul akụzie elu gị ebe ị ga-ede adreesị nke gị. Kụzikwa elu gị saịdị ị ga-ebido na ịda diasa dia ọnkụ dia ibe avụnụ. Idesinye nke ahụ ị na-achọ adreesị onye ị na-edere leta. Ife ị ga-eji bido leta bụ eji m n'aka ya. I hope that you are ịdanesi ya you are well. Ịmagodi ya I hope a ga-ebido onye abụ na-eji m n'aka. Amami na-aghọta ya na ụmụ jenzi a wee bụ I hope that you are well. Ihe ndị nke ama bụ wetin a sub. Alele. Na-agba gị oku ịza. Ka m na-agba gị ebe azụzube. Ife ije n'ụlọ ụka. Ije n'ụlọ ụka mụọ anya abalị. Ije chilo. Agbọrọ ọta kọl ije. Etili fasting ime maka ka i wee nweta nwoke. Nwoke dị chap. I wee na-aga nwoke bụ moto agba breki na-akpọ gị ka na-aga. Ọ dị ka kọndishọna nna gị nọ ya ọ na-atọ gị ụtọ. Ị chọghị ya echenji laịfụ gị. N'ọchịchị Tinubu a ịgbata 1 gallon fuel gbanye na tank ọsọ gara na-eme n'ihe. Ọ wee bụ na ekwensu chọọ ịkpọghị ọkụ. O nwezi agbara breki ị na-afụdebe ebe ọgwụ ego. Antị onwe ihe ejighị eme. Isi gị anya agbọnye ego. Ọ bụrụ na ịbara uru nna nwunye eji nna ya na-eyuzugo since. Wee bụ na ọyị nwoke ụmụazị ahụ aka eyuzugo o nwee uru ebara. Onye Jos na-eme gaanyị na-ebugharị ike nsị. A meaningful man kpọrọ gị oku. Nna ị ga-atrai ka ịza oku ahụ. Ị ga-enya ntị.
enwere a lot of people eji nwaanyị gwuo wayo. Some men na-atụ ụjọ ịbanye n'aka nwaanyị. Etu a nwaanyị si atụ ụjọ ịdabanye na ọmụ ya na-adanye n'aka ya. Some men na ya agbarigo ha obi ha, dị obi etiwasigo. They are scared. Some anatụrụ ha ezigbo ego. Some tala afụfụ ebe ha na-eme ka maintain good relationship a maka afịa. Some si na marriage pụta ọkọ ọlụ ya ọfụ na da marriage. Ị na-asị asị ụdị ya na-eme na. Some men ị na-afụ as a hard man. Hard man bụkwa ebe ụmụ nwoke nọ. Orukwa ebe nwaanyị nọ ọ na-adị very soft. Some of them mugu ka ha bụsị to nwaanyị ụmụ nwaanyị erichala ha dọkasịsa ha. Ọrọzi mmadụ jeje zụọ nwaanyị na school socha nke nwaanyị egbugharị asef soro nwoke before you can know it ọnụ ọna ife ga-end ya bụ na ọ dị sorry. Eri ga-eri na echi nọ ebe a na-akpa nkata ka help onye a ka ọ gaa school. Ọ dị ka akpatara nsi ebe nọ ya ihe na-ekwu na akọlụ na ebe agbago agbago ụmụ nwaanyị rie na ụmụ nwoke yaga yaga na ịghọta ya na-agwa gị a na-eri steady. So many men ị na-afụ na-atụ ụjọ to commit n'aka nwaanyị kịta na-atụ ha ụjọ. Etu a gị bụ nwaanyị si agbagharị na first relationship awa ọkọrọ second third awa ọkọrọ kịta egwu na-atụzi gị, especially if a mature guy ị na-atụ ya ụjọ. Ka o set ịchọ ndị tọrọ atọ chekwa Tiwa Savage na ya nwoke Wizkid. Obele nwa bụ obele nwa. Ị na-ene nke anya ọ na-adịghị ka life ọka na ya n'ime ọ dị ka ọka chọrọ ịda agba egwu a na-ịchọ kedu ihe ịchọ machuo manụ nwa ị na ya bịaziri ya owe ị ka na-agbagharị agbagharị nne iwegokwa direction you decide gokwa ọ dị ka ịkara decide ihe a na-abakwa arụ o nwere oge ọ ga-aba agha arụ ịtụbazi ụmụ nwoke niile ụjọ to make a choice afịa ga arụ ị ga-adagide mugu etu nature si debịa maka na ọnwa nke eji aka onwe ha nke bụ garanti ya ka anyị sị gị na ị ga-abịa nso onye nọ mmadụ nso na anụ isi ezi ya ị ga-atrai o nwere steji ị ga-ana na convince ga-convince nwe steji ị ga-eruo ọ da convince na ịnweta ezugolu gị ibuild take a decision ị nwere ike ịfụ ya handsome man dị responsible mana ọ ka nọ ndị kọntrolu mmụ ya na ndị be ha onwe ọnụ mana ọ ma ọ dị caring ọ dị caring ijezie side ịma na ebe inwe problem bụ na nne dị ya mama dị guy ya ka eji mesị ịma na uwe zuo oke ya ya na-achọ nwere ike ịchọbịa ịgba afịa so egel kpọrọ ọnụma onye obosika ife na-eme egel kpọrọ ọnụma rapụ ọya nwoke ya na ya yigo 2 years rapụli ọya nwaanyị maji ayibazia. Can you imagine? Iji ọtụtụ onye aka na-etikwa okwu n'ọnụ na-etikwa ọnụ n'okwu ya ọlụ onye rapụrụ ọya nwoke rapụrụ ọya nwaanyị n'iwe na-ewu ya rapụrụ ya before you can know it the girl anụọ the guy ya nwa ka a nọrọ ọkwa ihe a mugu ọ na-agwụ agwụ ọkwa ndị na-eje ụka chefuo na this is time of John the Baptist na the kingdom of heaven na suffer violence and not the violent na-ewere ya n'ike. Mgbe ụfọdụ ndị gọvanọ na-ekwu okwu nke bụ nwaanyị ege ntị ịma na onwelife a na-amụta di ya onwelife gọvanọ Hope Uzodimma kwuru ọ sị na ọchịchị ya nọ ya n'aka nke Imo steeti ya o nwe mmadụ dị ndụ n'ụwa ga-anata ya ị nọrọ ihe nwaanyị anaghị ọyị nwoke ị nọrọ ebe ọ nụọ ya anụọ iwe ya na-ewewu since 2 years na
since 3 years iwe ya na-ewegu, since 5 years iwe ya na-ewegu. Ịchọbụ itake decision ka ịpụta from that thing. Onye ji mmadụ na ji onwe ya na-echek na time adịrọ. No time to check time. Anyone be your side, it's up to you. Idozi ọfụma ma ọkwanụ. Which one? No, one is there already. Say? This one has three. So one is black. Okay, yeah. Okay. Yeah. Put one in the sample. Yeah. Did you take out? See that point? Did you take out close there? Yeah. Between that white. Up. Yeah. Yeah, but not three. Okay. Okay, find a way to cover it up. Mmadụ arapụrụ ọyị ya nwaanyị nwoke ọ tara afụ chọta a na-aka ụdịrị aka akụ ị ga-ejidesi ya ike, ị ga-ejidegodu nke ga-ejidesie ya ike. Nne kịta a na-achapụtazikwa anya ahụ, a na-acha ọhịa okwukwu na anyị na-ekwu okwu, anyị na-egefa ntị. O nwere ife bụ na nke a na-etiri gị ya n'aka, ọ dịghịkwa onye na-anapụ gị anapụ. Etu ọ bụla o si chi ya na anapịrị one ahụ, ịbatago obodo ịbatago. Ọ ga-enwerịrị ebe laịfụ si agbanyela gị fim ọ na-afụ gị ụfụ n'arụ, ị na-anagide ka m na-agwa gị. Ị ga na-anagide ụfọdụ ihe. O nwere fọtụ gị bụ nwaanyị ga-afụ ime anya ka ọ na-efere ya, isi ka inyochacha ya, ha nwekwa ebe isi azụ eje. Ị na-watch out. Ife eji si gị ụmụrụ anya bụ na those your friends, some of the things ị gwa afa akalụrụ akalụ bụ actually ife bụ na ime ọ ga-alụ gị, kama na ọ ga-alụ gị ụwa na-afụta ya na onye agago ahead of ya nwa, so ọ ga-achọ ka gị na ya nọrọkwa n'ofu level a. Ngwa nna gwa gị bụ pure, ọ ga-achọ ka gị na ya nọrọ na the same level. Ọ ga-agba mbọ na blọkụ gị ife dị aṅa. Ọ bụrụ na ọ ga-ekpe ọ na gị na ya abụọ, so ọ gbala ka ịgwa gị na mana ịnọrọ ebe ges na-akpa nkata, ị ga-anụju ntị. Ges na-adị free ịkọlụ nwoke akụkọ. O nwere ka ọ dị na gị bụ nwaanyị na ịnatasịrị ụlọ krismas ya pụọ, o nwee ezigbo iyi ji aka wee ife a na-agbakwa ana kịta 60,000. Ịgba 60,000 nata agba 60 pụọ. Ife ịnata ma imeli achieve ga-enwe agbọghọbịa gị ka nna achụ. Ife ahụ anyị bịalụ mee imeri achieve ka ọ na-enata na ndị ọzọ na-anata no achievement, no plan. Ụfọdụ natala ụlọ abịakwa ebe a ha sọkwuo anya a na-emekwa hukọp. Ụfọdụ batala ụlọ n'iyi anụnwa mmebe hukọp na vileji fa. Onye chọrọ ịbala onwe ya uru, ọsụrọdụ ka ọ jee na neighboring village nọ na the same village ahụ o sikwa, o mekwara hukọp ebe a. Ndị apịa azịza n'ọhụ ike ezu ike. Ife a ka ị ga-ezuzugide ezuzusie na stori ya adịghị everywhere. Onye ọ ga-emezi affect abụrụ gị ọ ma gị nwa imebigo. No your friend, ihe ekwezi ka friend gị ka ọ gaa n'iru karịa gị nwa maka imechicha n'ụzọ gị. Bịa ị na-egekwa gị nwaanyị ntị o, ị na-egekwa ntị n'ọyị gị mami this that, ị na-egbukwa onwe gị egbu. Ebe a onye ka ọ ga-awụ, gị ka ọ ga-awụ, wụọ wụbasịa anyị, ị ga na-eko eko otu ife a na-ekwu. Ị ga na-eko eko
o nwere oyi bụ na ọ na-agwa gị okwu ị na-enye ya 2 times. Eventually ebe ime achieve ebe ị nọ bụ na ị kwesịrị ịma ife bụ na gị take decision nke ọgọ ga-afịa ya agọ ga-afịa ọ baa ulu ya baa ọfancha bụ risk ojo